Tata bụ ụka nke anọ n'oge ncheta mbilite n'ọnwụ Kristi, afọ nke atọ n'arọ ụka. Tata ka anyị na-elota ndị nne niile n'ebe ọbụla n'obodo anyị nọ na ya bụ Amerịka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile, ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata, na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maasị tata. Na aja nke maasị tata, Maria Akabọgụ na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche maka amara ya na ngọzi ya n'isi ya na n'isi ndị nne niile, ọkachasị tata ya na onwe ya na-elota mgbe eji were mụọ ya 98 years old. Francis na Dorothy Akpamgbọ na-ayọ ngọzi Chineke n'isi ndị ICW niile na ndị parish niile, ndị Knights and Ladies of St. John International, ka ha si were nọnyere ihe na ụzọ abụ n'ụzọ mgbe ha na onwe ha melụ ọgụwarị 50 years wedding anniversary, were mekwa akwụkwọ nke ya delụ, were mee ya ọga ọfụma. Ndị ICW na-enyekwa Chineke ekene, na-ayọkwa ka Chineke na-agọzi, na-echekwaba, na-edu ndị otu ha niile nọ na parish anụnwa na n'ezinụlọ niile. A na-ayọ na Chinua Ikuani na ezinụlọ ya na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche, wee na-ayọkwa ngọzi ya na amara ya n'ụtụtụ anụnwa ha na-ekubata nwa n'ụlọ ụka. Fidel na Ihunna Osuji na ezinụlọ ya na-enye Chineke ekene maka ngọzi ya, na-ekenekwa ya ka o si zaa ekpere ha, were na-ayọkwa ihe ndị ọzọ niile ha bụ n'obi. Aloy na Eukeria Udeze na ezinụlọ ya na-enye Chineke ekene, na-ayọkwa ngọzi ya na amara ya na ihe niile Eukeria Udeze bụ n'obi oge ugbu a ọ na-elote mgbe eji were mụọ ya, wee na-ayọkwa ka Chineke mejupụta ihe nke ha bụ n'obi. Austin na Anita Ogu na ezinụlọ ya na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche, wee na-ayọkwa ngọzi Chineke na amara ya n'isi ezinụlọ ha na nwa ha nke ha na-ekubata n'ụlọ ụka tata. Boni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka ihe niile ha bụ n'obi. Ndị Igwe Lennox na ngọzi anụ nwa na-ayọ maka ọdịmma ụmụaka niile n'ụwa niile, ọdịmma ụmụaka nke ha, na maka mkpụrụ obi nwa ha nwanyị nke iru Cynthia anụ nwa Ọrakpọ. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyebuchi Ibe. O si na Edith Chuke na ezinụlọ ya na-ayọkwa maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izichukwu Chuke. Ogoke, ezinụlọ ndị bụ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Mberu Mmeje na ezinụlọ ya na-ayọkwa ka mkpụrụ obi Priscilla Yo Nnọrụka na Damian Emu Mmeje.
Josephine Ofiabulu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Ernest Ofiabulu. Felix Anugwom Senior na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa ha nwoke Agụọrụ Felix Junior Anugwom. Roslyn Amuchie na-ayọ maka mkpụrụ obi mama ya na papa ya George Anyema Ohieri na Helen Ohieri. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Ambrose Udoji. Unu nọkwa ya. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Nna na Nwa na Mmụọ Nsọ. Udo dịrị unu. Anyị na-anya n'ụlọ ụka tata, anyị afụ na ife dị iche dị. Ife kpatara ya wee bụrụ na taa bụ ụbọchị ndị gịnị, ka anyị kụpụrụ ndị nne anyị aka. Good. So o wee bụrụ ife inye Chineke ekene maka onyinye nke ndị nne o nyere ụka ya, o nyere ezinụlọ anyị, o nyere obodo anyị. Ọnya bụ ife anyị nọ na mmemme ya tata. O wee dabanye ọfụma na ụka nke ezigbo onye nche atụrụ, ezigbo onye nche atụrụ, ezigbo nne. Ọ na-adabazikwa. So anyị nwee na-ekele Chineke maka nke a, iji kwadozie onwe anyị ọfụma maka emume nke Eucharistia n'ụwa, ka anyị nyochie na akọ na uche anyị ebe anyị si emejọ Chineke ka anyị yọọ mgbaghara. Onye nwe anyị mee ebele. Kristi mee ebele. Onye nwe anyị mee ebele. Ka Chineke jike niile meela anyị ebele, gbaghara anyị njọ anyị, dulu anyị na ndụ ebe ebe. Amen.
Otito dere Chineke. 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 Anyị ebere re anyị ebere nnukwu ụwa ara arịrịọ anyị arịrịọ anyị. Otito dere Chineke. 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 Okunna na Amen. Ka anyị yọọ ayịyọ. Chineke ji ike niile, nna dị ebe ebe, biko dubata anyị n'isoro keta oke na aṅụrị nke eluigwe. Mee ka anyị bụ igwe atụrụ gị were umeala ruo n'ebe ahụ onye nche atụrụ bugoro anyị ụzọ were ike ya wee banye. Anyị yọrọ nke a site na dị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na mmụọ nsọ dị ndụ na-achị ebe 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 ebe. Ihe ọdụdụ ewetara n'ọrụ ndị ozi, ma ha onwe ha siri Pega bịaruo obodo Antiọk nke dị n'ala Pisidia. Mgbe ndị nzukọ ahụ gbasara, ọtụtụ ndị Juu na ọtụtụ ndị mba ọzọ ndị akpọbatara n'okpukpe ndị Juu soro Pọl na Barnabas. Ndị ozi ahụ wee gwakwuo ha okwu na-agba ha ume ka ha nọgidesi ike n'ihe ha nụrụ, tụkwasị obi na amara Chineke. N'ụbọchị izu ike ọzọ, ọ fọdụrụ ihe nta ka obodo ahụ niile zukọ ịnụ okwu Chineke.
Ma mgbe ndị Juu hụrụ igwe mmadụ ahụ, ha bidoro inwe anya ụfụ megide Pọl na Barnabas, bịakwa jupụta n'ekworo. Ha wee malite ikwu okwu megide ihe Pọl na-ekwu na inye ha mkparị. Ma Pọl na Barnabas kwuru okwu na-asọghị anya sị, ọ dị mkpa na mbụ ka e buru ụzọ gwa unu okwu Chineke. Ma ebe unu jụrụ ya, sikwa n'omume unu kpebie na unu ekwesịghị ịba na ndụ ebighị ebi, lee, anyị ga-ahapụ unu jekwuru ndị mba ọzọ, n'ihi na otu a ka Onyenwe anyị nyere anyị n'iwu sị, ewepụtala m gị iche ka ị bụrụ ndị mba ọzọ ìhè, ka ị wee kwusaa ụzọ nzọpụta ruo n'akụkụ ụwa niile. Mgbe ndị mba ọzọ nọ ebe ahụ nụrụ nke a, obi tọrọ ha ụtọ. Ha wee too okwu Chineke. Ndị niile edebere ịnata ndụ ebighị ebi wee kwere na Jesu. Okwu nke Onyenwe anyị wee gbasaa n'ebe niile dị n'ala ahụ dum. Ma ndị Juu kpaliri obi ọtụtụ ụmụ nwanyị na-atụ egwu Chineke, ndị ama ama n'obodo ahụ, na ụmụ nwoke ndị ọha na eze na-asọpụrụ n'obodo ahụ. Ha wee kpalie nsogbu megide Pọl na Barnabas, wee chụpụ ha n'oke ala ha. Ndị ozi ahụ wee tichapụ aja dị ha n'ụkwụ dịka ihe ịma ikpe megide ha, wee jee obodo Iconium. Ndị na-eso ụzọ Jesu, ndị bi na Antioch, wee jupụta n'ọṅụ na Mmụọ Nsọ. Okwu Gose bụ ụwa. Anyị bụ ndị nke ya, igwe atụrụ ọ na-azụ. Anyị bụ ndị nke ya, igwe atụrụ ọ na-azụ. Sanu ya. Igwe atụrụ ọ na-azụ. Anyị bụ ndị nke ya, igwe atụrụ ọ na-azụ. Ụwa niile, were n'ọṅụ kpọrọ Onyenwe anyị abụ, were n'ọṅụ too Onyenwe anyị ofufe, were n'ukwe aṅụrị bịa n'ihu ya. Anyị bụ ndị nke ya, igwe atụrụ ọ na-azụ. Anyị bụ ndị nke ya, igwe atụrụ ọ na-azụ. Maranụ na Onyenwe anyị bụ Chineke. Ọ bụ ya kere anyị, anyị onwe anyị bụ ndị nke ya,
bụrụkwa igwe atụrụ ahụ ọ na-azụ. Onye nwe anyị dị mma, obiọma ya na-adịgide ruo mgbe ebighị ebi. O kwesịrị ntụkwasị obi ruo na ndụdụga ndụ niile. Ihe ọgụgụ nke abụọ, ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Mkpughe. Mgbe ihe ndị a gasịrị, m wee lee anya hụ oke igwe mmadụ nke onye ọbụla na-apụghị ịgụta ọnụ. Ha si n'agbụrụ niile, n'ebe niile, na mba niile, n'asụsụ niile pụta. Ha guzo n'ihu ocheeze ahụ, n'ihu nwa atụrụ ahụ. Ha yikwasara onwe ha uwe mwụda dị ọcha, jirikwa igu nkwụ n'aka ha. Otu n'ime ndị okenye ahụ wee jụọ m sị, ndị a Chineke gbekwasara uwe mwụda dị ọcha, ha bụ ndị ole? Olee ebe ha si bịa? M wee sị ya, nna m ukwu, amaghị m, gị onwe gị maara. O wee sị m, ndị a bụ ndị siri n'oke mkpagbu ahụ pụta. Ha sakwara uwe mwụda ha, mekwa ka ha dị ọcha n'ime ọbara nwa atụrụ ahụ. N'ihi nke a ka ha ji kwesị ịnọdụ n'ihu ocheeze Chineke. Ha na-akpọrọ Chineke isi ala ehihie na abalị n'ime ụlọ nsọ ya. Onye ahụ nke na-anọkwasị n'ocheeze ahụ ga-eji aka ya mere ha ndo. Agụụ agaghị agụkwa ha ọzọ, akpịrị agaghị akpọ ha nkụ ọzọ, anyanwụ agaghị achakwa ha ọzọ, okpomọkụ ọbụla agaghị erutekwa ebe ha ọzọ. N'ihi na nwa atụrụ ahụ nke nọ n'etiti ocheeze ahụ ga-azụ ha dịka atụrụ. Ọ ga-eduru ha gaa n'isi mmiri nke ndụ. Chineke ga-ehichapụ ha anya mmiri ọbụla n'anya ha. Okwu nke ozi ebe ụwa.
hallelujah, hallelujah, hallelujah. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Jọn delu. Jesu kwuru sị, atụrụ m na-anụ onu m, mụ onwe m makwara ha, ha na-esokwa m, mụ onwe m na-enyekwa ha ndụ ebe ebe. Ha agaghị ala n'iyi ma ọlị ruo mgbe ebighị ebi. Ọ dịghịkwa onye ọbụla ga-apụrụ m ha n'aka m. Nna m, onye nyere m ha kachasị ihe niile, ọ dịghịkwa onye ọbụla pụrụ ịpụnara nna m ihe n'aka. Mụ na nna m bụ otu. Ozi ọma nke osebụlụ ụwa. Ọ bụ onye ga-adị ka nne, ọ bụ onye ga-adị ka mama. Ịma m ga-emere gị ayaya, ga-adịrị mma aya. Ihe dị mma ka m ga-emere gị aya ma. Onye ọ ga-adịrị mma, onye ọma. Ọ dị mma. Aka m enwere ihe dị mma nye nne m o. Aya ma. Mama mama mama. Ọ dị mma. Ọ bụ onye na-akpa m mama. Nego. Onye fado onye mụrụ ya. Nego. Gọvanọ onye mụrụ ya. Nego. Onye nkụzi onye mụrụ ya. Nego. Onye dọkịta onye mụrụ ya. Nego. Aka m enwere ihe dị mma nye nne m o. Mama. Onye ji na nne ya egwuregwu. Onye ọmale, onye ọmale, onye ọ ga-adịrị mma. Asị m na onye ji na nne ya akpali amụwo. Ga-adịrị mma aya mma. Mama m uwe dị mma ka m ga-azụrụ gị. Aya mma. Onye ọ ga-adịrị mma aya mma. Wow, aka kụba. Good. Ọ ndịkwa ya kun na-akụla aka ka ndị nne. Yes, unu na-anyụ n'afọ na ozi ọma dị nwa nkenke. Ife ọ pụtara bụ na okwuchukwu ga-eme gịnị? Very good. Kedu onye bụ ezigbo onye nche atụrụ? Jesu bụ ezigbo onye nche atụrụ. Very good. O nwere ezigbo onye nche atụrụ ọzọ enwekwalụ? Anụrụ m ifu na-ekwu. Onwe onye maala ezigbo onye nche atụrụ ọzọ enwekwalụ, ya nweni aka enu ka ọ gwa anyị. Yes. Nne gị kedu ebe ọ nọ? Kụwala na ya aka. Ndị nna ntọ unu. Agụpụfu unu na ndị ezigbo ndị nche atụrụ. Amen. Ka a na-ekwu maka nne, ka a na-ekwu maka gịnị? Nna. O nwere oke a ga-esi kpọọ nna anyị dị asọ Virgin Maria ma Joseph anọrọ ya, maka na ya bụ mmemme na-amị osisi ọma. O nwere ife na-enye ya gịnị? Ọnya ka ọtụtụ oge. By the way, ndị nne n'ebe a afafa bụ di Amaka, di Manụ,
fanụ ya ndị dị ime anụ kwụrụ na ọtọ ka ada azazi ụdị afọ a ada azazi afọ ochie ka ọ bụ nke a bụ okwu so ọ nnukwu ife aṅụrị maka ịma ọtụtụ oge anyị echefue ife a na-eme, we are carried away by the euphoria of the celebration and then forget the foundation or the substance of what we are celebrating. Tata nzukọ nsọ Catholic na-eli olili maka ndị nne iji wee gosi na ọ bụ Chineke n'onwe ya nwepụtalụ ndị nne ka fa bụrụ nne nke ndị igwe atụrụ ya n'ezinụlọ na n'ime ụka na n'obodo. Amen. Ọ iji nabata onyinye a Chineke nyelu ndị nne, ọ bụrụ na ọ gị ji aka gị rọlụ ya bụ onyinye. No one takes this honor upon himself or herself except those to whom it has been given. Unu nọzụkwa ya? Ịmalụ na ọ gị mere onwe gị onye nne wenye aka enu. Unu anụrụ ife nkwu? O nwere na onye mere onwe ya onye nne dịka o ji bụrụ na o nwere onye mere onwe ya fada maọbụ sista maọbụ bishọp maọbụ pope. So n'ọkwanụ nnukwu olili onyinye Chineke nyere ụka ya, onyinye nke ndị nne ya ka anyị gbakọnatara ili tata. O nwee bụrụ efe iji nwee kene Chineke. Chineke nna nara ekene o, onye ọlụ ebube ekene, onye ọlụ ebube ekene, onye ọlụ ebube ndewo. Ọ dị mkpa ka anyị kene Chineke maka onyinye nke ndị nne. Unu n'anya n'ezinụlọ ife nwata mebe omume dị aṅa, onye na-ebuna ya? Ikekwe nọ nna kpatara ife na nwata na-eme, mana onye na-ebuna? Oge so na ya bụ onyinye ndị nne Chineke nyere anyị, ọ dị mkpa ka anyị nabata ya. Mama gị anyị fụrụ ikekwe na ọ dị emetachi ya, maka ifi nọ Chineke kwụbara ya dịka nne, ọnya kpatara iyi eji wee na-ege ya ntị. Ọ bụgodu n'okwue nke ọ dabara, ijirikwe nsọpụrụ nke nọ nne Chineke nyere gị wee mee gịnị? Wee so ya. Unu nọzụkwa ya? Ọnya bụkwa olili a na-eli tata. And unu na-ekwu anya Jesu Kristi n'onwe ya, unu fụ na ọ nwere mgbe ọ nọkọtara na-eme ka ife a nwa kedụzi ife iji mee mụ na nna gị ife dị otu a? Jesu nwee rakapụ ọnụ ka ife unu na-achọrọ m ọnụ unu amarọ na mma alụ ọrụ nna m zitelu. Ekwunu Jesu na ọnụ ọjọọ. Ọ bụrụ ya bụ ọnụ ọjọọ ka ọ maka na Jesu nwa gị zaga otu a agba alụkwa ya? Jesu aza nne anyị dị asọ Virgin Maria ka ọ na-ajụ ya, kedụzi ife iji kobe anyị obi n'elu? Anyị alarụrụla, ha na-achọgharị gị na nwa nchọmchọ nwa dịka gị ị na-amịgharị ka evu na-achọrọ m, ezubere m ife eji mmadụ eme. Ya unu m efe ka mmesagharị arụ okwu n'eme gịnị? Nwa ndị anụnwa na-eli olili agbamakwụkwọ, mmanya agụnarịgo honefa. Nwaanyị ibulukwe bata ọzọ, akpọlụgo olili, kpọọ m olili, nọrọ naanị ọ gbasara ogi na-eli olili. Nne ekwugo
ọ sị ndị na-eje ozi meenụ ife o mere gịnị ife ọ gwara unu ife ọ na-agba ọbụ ọnụ kpọtọkpọtọ unu afụgo na o nwere ife dị na nne ọnya bụ olili a na-eli tata ọ bụrụ ọjọọ ka ndị nne mmekasị afọ gba egwu no ọ ka akụziela anyị na Chineke nyela onyinye ndị nne na o nwere ife o bu n'obi ka anyị nabata onyinye o nyere ụka ya dịka ebe anyị niile si pụta unu manọ ndị nne bụ na ọtụtụ parish diocese n'ụlọ unu manọ fa bụ ya n'isi ọfa na-emegide ndị nna fa enwepụta ego enwee lụọ họlụ alụọ be fada atụkọta nri nke a na-ebuje na seminarị and all that. So na o nwere ife dị na ndị a Chineke melụ ndị gịnị ndị nne. So ọ bụ na nne ga-amara eme ijiri nwayọọ na-eso ya ọnya bụ ife a na-ekwu unu n'ọzụkwa ya n'ife ọgụgụ nke mbụ o nwere ndị asị akpanyeli ka anụ so Pọl na Barnabas ka ebuso Pọl na Barnabas agha kedu ndị dị ife a unu elotara n'ife ọgụgụ nke mbụ anyị nụrụ kịta o nwere ndị akpanyeli ka fa buso Pọl na Barnabas agha kedu ndị dị ife a asụbafe oyibo the women nya ndị Catholic women ọkwa ya Catholic women organization ndị Juu ọbụrụ unu ife ọ na-akọwa n'ọtụtụ oge na ọ nwekwalụ ndị nne na-abụ na ala adịrọ gịnị ala adịrọ mma ọ ife ọ pụtara so na ka a na-eli olili ndị nne Chineke jikwa ohere a wee na-agwa ndị nne na-ebute ọgba aghara maka ife ọgụgụ nke mbụ a bụ nọọ ndị nne ka a kpanili ọ bụrụ ndị nọ n'ilo nọ ndị nne yi akwa ndị nne ka a kpanili ka fa busobo ụka agha. Amen. Ụka nke ezinụlọ gị ka ofu onye kpanili gị iwe busobe agha ọkwanye aka a na-ekwu so ka a na-eli olili tata lute ọkwa Chineke etile unu n'aka is a sacred status or honor God has given you. So ekwena ka mmadụ tinye aka mebie onyinye nke ịbụ nne Chineke ma gịnị nyere gị. So unu echekwana na ife ọgụgụ nke mbụ a no by accident. Anyị na-ayọ Chineke ka ọ gọziela anyị ndị nne nke fa ji bụrụ mmadụ ọtụtụ oge they make mistakes. Olili a na-eli tata na-akpọku anyị niile ka anyị jiri nwayọọ. Onyinye kachasị onyinye ị ga-enye nne gị tata bụ onyinye irube isi. Nyekwu ya flawa niile, nyekwu ego niile, gotelie nke egotala gị. O nwere ọ sị na o nwere mask ka o gotere gị ọ taa mmanwụ bụ nwaanyị. Gotele nne gị ife niile ọ bụ na igotecheli ọnaedo na ọnaọcha ma moto ka egotere gị ọ dịka imechi ife niile a mana inyerie nsọpụrụ onyinye inyeli eme gịnị n'ala n'iyi. So nye nne gị onyinye nke irube gịnị irube isi ọnya ya efo ya arụ ịnọzụkwa ya. Ụfọdụ ndị nne na-aya arụ nke fa ji bụrụ mmadụ. Ị kwesịrị ịghọta na nne gị na-aya arụ
ị kwesịrị ịghọta na nne gị na ọkabago nka. ị kwesịrị ịghọta na nke o ji bụrụ mmadụ na echiche ya oge ụfọdụ na ọbata ọpụa. ọkwa na ife niile a ka ya bụ ijikọ ọnụ inwe jiri nwayọọ na-eso gị na nne gị. Amen. Ka anyị niile ra mgbe anyị pelu mpe, anyị niile n'ebe a o nwechara ka anyị si eme. ị nwere ike na-etinye aka n'ife ọkụ ya elegbu gị, nne gị a na-adọpụta gị, ị mara ọnụ. jee ụka ihe eje, jee akwụkwọ ihe eje. nne gị ọbụla asị gị jee akwụkwọ jerekwa, kama na ọ bụ ka ịzazie afa nke n'ezinụlọ fa. so na ndị nne n'agbanyeghị ọnọdụ fa, ka anyị kwanyere nnefe ugwu mere gịnị? ugwu dịrị fa, na ọ bụ Chineke bụ ụzọ kwanyere fe ya bụ ugwu. so na ndị nne so bụrụ ndị nche atụrụ Chineke nyere anyị. ife ọgụgụ niile anyị gụrụ na-egosi na igwe atụrụ na-ege ntị n'onu onye nche gịnị? onye nche atụrụ. ka Chineke meghee obi anyị ka anyị nwee ike ịdị na-ege ntị n'onu nne na nna anyị, ọkacha mgbe fa na-edube anyị n'ụzọ ga-eme ka anyị nabata Chineke, rụọ ọrụ n'obodo, wee bụrụ ezigbo mmadụ. ka anyị ga-efe ntị n'onu na fa anyị edufi anyị gịnị? anyị edufi anyị ụzọ. gị bụ onye nne, lotezienụ ife Chineke mere gị, na-ebukwanụ ezigbo onye nche atụrụ. kedu ka onye nche atụrụ chi achịkwa igwe atụrụ ya? kedu ka o ji achịkwa igwe atụrụ bụ onye nche atụrụ? ọ na-eji osisi etigbufa? ife o ji bụkwa na atụrụ bụ na ịghọta ife mmegbu na ọ mara ife, ọ machara ife. onye ka o ya bụ dị nwenụ na-echekwaba anyị dịka onye nche atụrụ si eme gịnị? si echekwaba atụrụ ya. atụrụ bụ isi fa ngwa dulu na ebe a, dulufe ebe a. so ndị nne ka unu jiri nwayọọ na ụmụaka unu ndị bụ asịfa nọlan akwụlụfe ọtọ, ngwa akwụlụsịa na ọtọ anọlfan, debenu fonu na otego imebele ife fonu a o bunye fonu, debenu fonu ka ejuo ka anyị natakwa n'imebe fonu ọjụ. si jiri nwayọọ. nne kedafia Ọgọstin gbalị nne ya ose n'anya, St. Ọgọstin o mewapụrụ ya obi. so n'ọkwa na ekpere ga-enyere gị aka dịka ezi onye nche atụrụ, inwe na-achịkwaba igwe atụrụ bụ ezinụlọ gị. anyị na-ekene Chineke n'isi unu niile, wee na-ayọ ya ka o nye unu arụ ike, nye unu amamife, nye unu nkwudosi ike unu ga-eji wee na-alụ ọrụ a Chineke ọkụ ọgụnyelu unu na gịnị n'aka. a sị na osi nwata jide nkakwụ ya enye mmiri, ọ ga-eme gịnị? and Chineke anyị enye gị onyinye ma ọ bụ onye ekenye gị ọrụ mere gịnị? karịrị gị. so na unu zuru ọrụ Chineke mere gịnị? nyere unu. ka Chineke gọzie unu, chekwaba unu site na Kristi dị nwe na anyị. ekwe m n'otu Chineke, nna ji ike niile, onye mere n'igwe na ala, na ihe dum a na-afụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu. a mụrụ ya mụ emeghị ya eme, ya na nna bụ otu ihe, ihe ha ji bụrụ Chukwu bụ onye si na ya mee ihe dum. onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata, o were arụ site na mmụọ nsọ, bịa gbogbo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta afụfụ, ọ nwụọ, enie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ,
ka akwụkwọ nsọ si kwu, hụrụgo n'eluigwe nọrọ n'aka nri Nna, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe m na-enye ndụ, onye siri na Nna na Nwa pụta, onye a na-esekpụrụ na-etogoro ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghalụ njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ka anyị jizie n'oge a wee kọwalụ Chineke ife ndị na-akpa anyị, maka na dịka ezigbo onye nche atụrụ, o nwero mgbe o gerọ ntị n'ife anyị na-ayọ ya. maka pope, ndị bishọp na ndị ụkọchukwu, ndị na-edu ma na-agbaziri ndị otu Kristi niile, ka amara Chineke na-agbaziri ha, ka ha were obi umeanị na ịfụnanya na-achịkwa igwe atụrụ Chineke hanyere ha n'aka. Maka ndị ndu obodo niile n'ọkwa dị iche iche, ka ha na-echekwa ikike na nsọpụrụ nke dịrị onye ọbụla n'agbanyeghị ọnọdụ ha. Maka ndị niile emere mmiri Chukwu na ndị anabatara n'okwukwe nke Kristi n'oge Ista, ka ha na-anụ olu onye nche atụrụ ahụ nke kpọrọ ha ma na-esokwa ya ụbọchị niile nke ndụ ha. Nnukwu mama Mary maka ndị nọ naanị ha, ndị na-ada mba na ndị na-enweghị nchekwube, ndị okenye na ndị niile aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka ha nweta ezi ọṅụ n'udo nke Kristi, ezi onye nche atụrụ site na ịhụnanya anyị. Nna amamihe Mary maka ndị niile nwụrụ anwụ, ndị anyị na-echeta na Maasị dị asọ tata, ndị nwụrụ n'ọdachi dị iche iche n'isi nsọ a, ka ha nweta ezumike na ndụ na nchekwa nke ezigbo onye nche atụrụ.
Chineke nna pụrụ ime ife niile esi anyị yọọ na anyị ga-ayọta anyị chọọ na anyị ga-achọta anyị kụọ aka na a ga-emeghele anyị ịnụgonu ka o si akpa anyị n'ụbọchị nke taata anyị nwee na-agbakwanyezi ka imeela anyị ma mee karịa ka anyị yọrọ site na Kristi dị nwe n'anyị. Ị na-akpọ Jesu na-akpọ Jesu ị na-akpọ Jesu ịmakwa nne ya. Amen. Ị na-akpọ Jesu na-akpọ Jesu ị na-akpọ Jesu ịmakwa nne ya. Akpọzie ma n'elu akpọzie mmeri takwa. Dalụ n'elu ajụjụ ndị bụ nna Yesu abụ nna ndị bịara ụwa ajụjụ niile ajụ ndị bụ nna m Yesu dara n'elu ajụjụ niile ajụ ndị kere ụwa Yesu dara n'elu ajụjụ ajụ ndị bụ nna m Yesu dara n'elu ajụjụ niile ajụ ụmụ okorobịa asị ma ajụjụ ọbụla nna jụ ma gbọbịa Jesu dalụ n'elu Jesu dalụ n'elu Jesu dalụ n'elu Jesu dalụ n'elu Jesu dalụ n'elu. A na-akpọ Jesu na-akpọ Jesu na-akpọ Yesu ịmakwa nne ya. Etu a ka ọ dị. A na-akpọ Jesu na-akpọ Jesu ị na-akpọ Yesu ịmakwa nne ya. Ewo akpọ Jesu takwụbọnụ akpọse mmiri makwụbọnụ ajụjụ na-ajụ ndị bụ ụwa Yesu ịmakwa nne ya. ajụjụ na-ajụ ndị bụ ụwa mo Jesu dalụ n'elu Jesu dalụ n'elu Yesu dara n'elu Jesu dalụ n'elu Yesu dara n'elu nne m ezigbo nne m ọma nne m ezigbo nne m mama nne m ezigbo nne m ọma Chukwu biko dodo gọzie nne ya nye ya ọganihu nne m ezigbo nne m ọma nne Kalista ezigbo nne m mama nne m ezigbo nne m ọma Chukwu biko dodo gọzie nne ya nye ya ọganihu akọlụba nwa abụkwa nne m ọma isi nwaba nwa ọ bụkwa nne m mama ihe ọbụla mere nwa ọ bụkwa nne m ọma Chukwu biko dodo gọzie nne m onye ya ọganihu Chukwu biko gọzie ọchịe ike mama o na gọzie nne m ochie ike nne m Chukwu biko gọzie ochie ike mama o gọzie nne m ochie ike nne m mama Chukwu biko gọzie ya ochie ike mama Chukwu biko gọzie nne m ochie ike nne ọ gịnị ka m ga-eme wee kelee nne mụrụ m ọ bụ ego ọ bụ akwa ọ bụ gịnị ezigbo nne aga m ayọba Chikere m Chineke goziere m nne m biko gọzie
ochie dị ike nne m nna gọzie nne m ọma ochie dị ike nne m gọzie ya gọziere mama o nna gọzie nne m gọzie nne m gọzie nne m ochie dị ike nne m nye ya akụ na ụba n'ihe niile ọ na-arịọ gị o nna gọzie nne m gọzie nne m gọzie nne m o ochie dị ike nye ya ogologo ndụ na-arụ isi ike n'ụwa ya nna gọzie nne m gọzie nne m gọzie mama m wee ochie dị ike nne m duwe ya n'iru ya duwe ya n'azụ ya nna gọzie nne m gọzie ndị niile bụ ndị nne n'ụwa o otie dị ike nne m nye ya ọpụpụ na mbata mara mma n'ụwa ya nna gọzie nne m gọziere m nne mụrụ m ochie dị ike nne m ọ bụ onye ga-akpọ mama nwa onye ahụ mere m eze m ga-eme ya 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 ka anyị mee ya eze ka anyị mee ya eze anyị mee ya mee ya anyị mee ya eze ka anyị mee ya eze anyị mee ya anyị mee ya chioma ahụ tiri n'ugo m ga-eme ya chioma ahụ mere m eze m ga-eme ya onye ahụ mere m eze m ga-eme ya onye ahụ mere m eze m ga-eme ya ka anyị mee ya eze anyị mee ya eze anyị mee ya anyị mee ya abụrụwo m onye ụwa ọmaghị abụrụwo m onye ụwa ọmaghị abụrụwo m onye ụwa ọmaghị n'ime Chineke abụrụwo m onye ụwa ọmaghị n'ime ọkara abụrụwo m onye ụwa ọmaghị n'ime Chineke abụrụwo m onye ụwa ọmaghị on the mountain, down the valley, on the land, and in the sea. On the mountain, down the valley, on the land, and in the sea. Hallelujah. The Lord is a portion in the land of the living. Lord is good forevermore. The Lord is my portion in the land of the living. My God is good forevermore. The Lord is my portion in the land of the living. My God is good forevermore. The Lord is my portion in the land of the living. My God is good forever. Hallelujah. The Lord is my portion in the land of the living. My God is good forevermore. The Lord is my portion in the land of the living. My God is good forevermore. Onye ọma m, onye ọma gị bụ onye ọma m, onye ọma o. Onye ọma m, onye ọma gị bụ onye ọma m, onye ọma. Ebube mbara igwe agị bụ onye ọma m, onye ọma. Aka na-enye ndụ agị
onye ọma m onye ọma achimle achimle ụgbọala ụzọ adịghị ihe na-eme ụgbọala ụzọ onwere ife na-emenụ onye na-ebe eze aga ibe onye ọma m onye ọma aka na-agwọ ya aga ibe onye ọma m onye ọma onye na-enye ọmụmụ aga ibe onye ọma m onye ọma onye na-enye nwa aga ibe onye ọma m onye ọma achimle achimle bịa n'usoro nke na Chineke na o mere m mma bịa n'usoro nke na Chineke na o mere m mma ewo n'usoro nkele Chineke na o mere m mma bịa n'usoro nkele Chineke na o mere m mma bịa n'usoro nkele eze ụwa na o mere m mma bịa n'usoro nkele Chineke na o mere m mma bịa n'usoro nkele Chineke na o mere m mma bịa n'usoro nkele Chineke na o mere m mma bịa n'usoro nkele eze ụwa na o mere m mma bịa n'usoro nkele Chineke na o mere m mma bịa n'usoro nkele Chineke na o mere m mma bịa n'usoro nkele Chineke na o mere m mma elu ụwa mmadụ bi unu ja Chineke elu ụwa mmadụ bi ebi unu ja anyị jaa ya mma jaa ya mma elu ụwa mmadụ bi ndị n'ezi na-ekwe ukwe ofufe ofufe ahụ si n'aka onye nwanyị pụta oge ga-abịa mgbe anyị ga-agba alaeze gburugburu alaeze alaeze gburugburu alaeze gburugburu ndị n'ezi na-ekwe ukwe ofufe ofufe ahụ si n'aka onye nwanyị pụta oge ga-abịa mgbe anyị ga-agba alaeze gburugburu alaeze gburugburu alele gburugburu alaeze gburugburu onye anyị nọ n'obi ya siri ike onye anyị nọ n'obi ya kara onye anyị nọ n'obi ya onye anyị nọ n'obi ya bụ odogwu onye anyị nọ n'obi ya ọkara aka gịnị ka m ga-enye ya bụ Chukwu bi n'igwe n'ihe ọma niile o mere mgbe m nọ n'ahụhụ aka ihe dum o nyere m iji nye ya ekele otito dịrị ya eze kacha eze gị mere ka m ga-enye
egwu ọma ka m ga-agbara godogwu ihe ọma niile nke ị na-eme ọnụ ọma niile nke ị lụrụ m mgbe m nọ n'ime nsogbu ụwa maka ihe niile mere m iji nye ya ekele otito dịrị ya eze kacha eze bụ gịnị akụrụ Chineke m aka mara mma ka m ga-akụrụ Chinenye ndụle kụwara ya aka mara mma kụwara ya aka mara mma gbawara ya egwu mara mma gbawara ya egwu mara mma Abba Fada onye isi ụka abụ osisi ọma na-amị mkpụrụ ọma abamụ onye isi ụka gbawara m Abba Fada onye isi ụka gbawara m Abba Fada onye isi ụka gbawara m Abba Fada mama nne m ọ bụ onye na-aza nne m mama m ihe dị mma ka m ga-enye gị yo mama m ihe dị mma ka m ga-enye gị yo were ya adịrị mma aya mma ihe dị mma ka m ga-enye gị yo aya mma mama onye ọ ga-adịrị mma aya mma onye ji na nne ya egwuri egwu o aya mma mama onye ọ ga-adịrị mma onye ọma onye nkụzi onye mụrụ ya nne onye dọkịta onye mụrụ ya nne onye lọya onye mụrụ ya nne ndị fada onye mụrụ ha nne mama m uwe dị mma ka m ga-azọrọ gị ihe mama Nama uwe dị mma ka m ga-azọrọ gị ihe Nama onye ọ ga-adị mma Nama aka m ewere ụlọ dị mma nye nne m uwe Nama ọ ga-adị mma Nama onye ji na nne ya egwuri na ya egwuwe ọ ga-adị mma mama oyoyo mama oyoyo mama supreme you did many things for me I will honor you mama oyoyo
Mama, oh yeah, yeah, oh yo. Mama, oh yeah, yo. Mother supreme, you did many things for me. I will honor you, Mama, oh yeah, yeah. Namaka, everybody, nothing more, no the photo. Onyama, onyaga demba, onyama, onyaji nana yebuli ni yebule, onyama, onyama, onyaga demba, onyama, onyaji nana yabali odibole, lele, onyaga demba, onyama, wedemma kamga zurugo, onyama. Onyama, ihe dị mma ka nke mere gị ya. Ayama, onye ga-adịrị mma. Onyama, onye ji na nne ya ebuli na ebue. Mama onye ga-adịrị mma. Onyama, onye ji na nne ya agbali odibole. Onyama, onye ga-adịrị mma. Zion. Ezigbo nne ndị Eugene na-enyere anyị aka. Ezigbo nne ndị Eugene na-enyere anyị aka. Nwekwa aṅụrị. Ezigbo nne ndị Eugene na-enyere anyị aka. Nwekwa aṅụrị. Ezigbo nne ndị Eugene na-enyere anyị aka. Nwekwa aṅụrị. Ezigbo nne ndị Eugene na-enyere anyị aka. Nwekwa aṅụrị. Ezigbo nne ndị Eugene na-enyere anyị aka. Nwekwa aṅụrị. Ezigbo nne ndị Eugene na-enyere anyị aka. Aga m eji gịnị wee kelee mama m ezigbo nne. Mama m, aga m eji gịnị wee kelee mama m ezigbo nne. Aga m eji gịnị wee kelee mama m ezigbo nne. Mama m, aga m eji gịnị wee kelee mama m ezigbo nne. Zion obodo ọma. Zion. Anyị ga-eje n'obodo ọma. Zion. Anyị ga-eri n'obodo ọma. Zion. Ekwere onwe m ekwe ka mmụta n'ime ya. Mmụta n'ime ya. Aga m abiri ya ezi ndụ. Mbiri ya ezi ndụ. Aga m enwoke n'ime ya nwanne m. Ga-akọ ọba elu ụwa. Ọ dị mma dị njọ. Ekwere aga m agbaba n'ime Chineke. Ga-akọ ọba. Yọbanụ na m ka aja mụ na unu na-achụ bụrụ ife ga-asọ Chineke ji ike niile ịnalụ nnụ. Onye nwe anyị na-esite n'ihe omimi ọnwụ na mbilite n'ọnwụ Kristi na-enye gị ekene mgbe niile. Biko mee ka ọlụ nke a eji akwụ ụgwọ njọ anyị na-aga n'iru oge niile bịa wetara anyị aṅụrị dị ebe ebe site na Kristi dị nwe n'anyị. Onye nwe anyị nọnyelu unu. Welite n'obi enu
ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-eto gị oge niile o sebụlụ ụwa, ma ọ kacha mkpa n'oge ugbu a mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe eji chụọ aja. Ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa si na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị, nsọ nsọ nsọ, osebụlụ ụwa Chineke nke igwe ndị agha, ebube gị jupụtara n'eluigwe na Nna anyị dị nsọ ezie, sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-ayọ ka ido onyinye ndị a nsọ site n'ikwughasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekene na otito, nyawaa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụhwa ka o si mee mgbe ha richara nri anyasị. O buru iko mmanya nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta na ife omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ikwere ka anyị dị mma ịhụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịfụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na Archbishop anyị bụ Jose Gomez na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaba n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile na St. Eugene dị asọ, ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwe ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa n'ụwa niile. Ka anyị nwelu na ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị wee kpọkue Chukwu nna anyị nọ n'eluigwe.
zọpụta anyị na-ayọ gị o osebụlụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị ewelu gbanarị nsogbu niile, welu nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwalụ ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ unu, udo nke m ka m na-enye unu, enekwana anya na njọ anyị, kama nekwesị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụlụ ụwa elu unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekene nke udo. Nee nwa atụrụ nke Chukwu, nee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị akpọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Etu a ka anyị ga-esi wee bịa ịnata oriri. A ga-adị ịbụa n'iru ebe a, dịkwa ịbụa n'etiti. A ga-adị ịbụa, ya bụ anyị ga-anọ n'etiti, nọrọkwa n'iru. Chineke onye kere mmadụ, ịhụnanya gị dị ukwuu, ma ụwa niile juru na njọ, igbochu, iru uju na iwe. Chineke anyị onye dị nsọ, etosi anyị, ọ na-ewute anyị n'obi. Chineke anyị zọpụta anyị, biko nna mere anyị ebere.
juru na njọ igbu ọchụ iri uju na iwe agha Chineke anyị onye dị nsọ etosi anyị ọ na-ewute anyị n'obi Chineke anyị zọpụta anyị biko nna mere anyị ebere Chineke anyị onye dị nsọ etosi anyị ọ na-ewute anyị n'obi Chineke anyị zọpụta anyị biko nna mere anyị ebere Chineke ma amamihe n'onwe ya ịhụnanya ga-ebuka ụmụ mmadụ kelenu na ekele dịrị gị ọlụ ịtụnanya ya na ihe omimi Chineke ma amamihe n'onwe ya ịhụnanya ga-ebukakwa ụmụ mmadụ kelenu Chukwu nna ekele dịrị gị Chukwu ngwanụ ka anyị sobe ya eluigwe na-eme nkọrịta ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa bụrụ ọnụ n'ime mmụọ ọlụ ịtụnanya anyị ihe omimi Chineke ma amamihe n'onwe ya ịhụnanya ya ebukakwa ụmụ mmadụ kelenu Chukwu too na ekele dịrị gị Chukwu na ekele dịrị gị Chukwu
only for the mothers. Ekpele ma anatacha olili nsọ. Ezigbo onye nche atụrụ, biko were ebere gee ntị n'ụlọ ọnụ anyị bụ igwe atụrụ gị. Ọ bụ ọbara dị oke ọnụ nke nwa gị ka ijiri wee gbapụta ụmụ atụrụ ndị a. Biko were obiọma gị kpọbata anyị n'oriri nke ndụ ebe ebe. Anyị yọrọ nke a site na Kristi dị nwe n'anyị. Ka anyị nọdụ ana. Biko ndị nọ na ndị choir area, ma youth choir, young adult choir and the adult choir, na-anya ọ bụ na enwere black folder ndị 10 o'clock organist ha rapụrụ ebe anụnwa. Black binder unu mee ka m fụ ya ozugbo n'anya ebe ọbụla ga-anọ na there is a black binder mee ka anyị malụ ozugbo. Kịta anyị nwere second collection. Ọ ga-aga na ndị ushers ga-aga maka ya. Bishop McIntyre second collection. A ga-eme ya kịta ka ha na-eme ka ndị nne na-akwadebe ịgbagota ije fụ nne anyị dị asọ ebe ha na-enye flawa. Kịta with the second collection ha na-ekede envelopes. Ọ bụrụ na enwere black bind, enwere onye nwere ya mwenye aka enu. Ọ bụrụ na nwere onye fụrụ ya. Nobody. Thank you. Onwe ndị enwetabeghị envelope second collection ha wenye aka enu ka afụ ha. Second collection envelope ebe ndị choir ha nidiri ya. Ushers ebe ndị choir. Enwere onye ọzọ na-enwetabeghị ya ka o wenye aka ka afụ ya.
n'iru oche ebe a kwọ. N'iru oche ebe a. Ya nye mama. Ndị kwaya nwere ndị eweni n'aka, unu enwetaghị ya. Ha enwetaghị ya. The black binder nwere zipper around it. So ị nwere ike ilo na ọ binder, o nwere zipper around it. Ọ bụrụ na o nwere anything like that around you that doesn't belong to you, let us know right away. Ketazi ndị nne ga-agbagoteba iji enye flower to our blessed mother. Amen.
Later, anyị na-akpọlite onye isi ndị nne Skola Ogamaka. Otito dịrị Jesu. Ndị nne mama. Ndị nne mama. On behalf of the executives, I say Happy Mother's Day. And Kaisieme every year, I recognize Ndine Lugorodi for 35 years and above. Or they remain in the same household. Halorodi, Halode Nazomo Hakaya 35 years. So each year, I recognize her. Before the pandemic, I have plaque. I'm going to pandemic email. So for 2 years now and this year, I have plaque. But however, before the end of the year, all of them happened during pandemic. And then this year, I have plaque. So that being said, I recognize it today. And amongst all of them, all 12 of them, if I call the number of years Halugorodi, they have been married collectively for 462 years. So onye izizi yakpo biko otito dịrị Jesu ka imeni ọsịsọ na rice anyị na joyi nna unu biko na-apụta kwuru n'ebe a ka Fada Wiki gozu na the end. Onye izi ngakpo Mrs. Rita Oriji. She was married in 1969 and she's been married for 53 years. Followed by Mrs. Ngozi Egwatu, 41 years, married in 1981. Followed by Mrs. Rose Amuchie, married in 1982 for 40 years. Followed by Mrs. Pauline Areguzo, married in 1982 for 40 years. Mrs. Ngozi Obiora, married in 1984 for 38 years. Mrs. Helen Ebuniwe, married in 1985 for 37 years. Mrs. Christian Wemelia, married in 1985 for 37 years. Mrs. Ucho Okafo, married in 1986 for 36 years. Mrs. Louisa Nkiru Okoye, married in 1987 for 35 years. Mrs. Stacy Onyedumeku, married in 1987 for 35 years. Mrs. Fidelia Njoko, married in 1987 for 35 years. Mrs. Ngozi Akpudiogu, married in 1987 for 35 years. So for Anandi Kana Bosa, Biko, let them be an encouragement for us, for the young couples here. Like I said, they've been married for more than 462 years collectively. So we know that this is doable. With prayers, with patience, with God, this is doable. So congratulations to all of you, Father. Mighty God, in the book of Genesis, you created man and woman and joined them in the bond of marriage. Here are your beloved friends. You have called them to the vocation of marriage, and they have been faithful to it for decades of years. We are here joining them in thanksgiving to you for the special blessing you have bestowed on them. May the Christ resurrection continue to empower them so that they will persevere until the end. Bless them, bless their children. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Congratulations.
mama. Si ya no mela. Eze Jesus tụwara ya mama. Si ya no mela. Si ya no mela o. Si ya no mela. Eze Jesus tụwara ya mama. Si ya no mela. God is good and all the time. So ndị nne ka fada kwuru, fathers na Nigeria na ndị nne bụ church. Abịakwa na St. Eugene ya ndị nne ọwa anyị bụ church, ọ bụrụ ya. So na tradition anyị na-eme ụbọchị Mother's Day, anyị nwere little token for father anyị. So anyị ga-eme that presentation to him. Ọlụ dele mụ na ọlụ onye nwanyị dele mụ na fada ọlụ dele mụ na gị ọlụ mama n'obi gị nye Chukwu ọlụ. Anyị nọrọ na-aga ebe a rice a na-ajụ oyi. Anyị nwere obere ọkụ one ma one. Unu n'anya ụlọ ụka anyị o juru eju tata. Na Satọde anụnwa na-abịanụ o ya ejukwa etu anụnwa. Ihe anyị ajụ maka ya bụ na Satọde anụnwa a ga-enwe confirmation ebe a. Onye isi anyị bụ Archbishop Jose Gomez ga-abịa ebe a ime confirmation. O ya dị mma na ụlọ ụka anụnwa juru eju. O ya dị mma na ọ fụrụ anyị niile. N'uche nke masị nkwukwu aka masị etu anụnwa bụ ị na-anya n'ụlọ ụka ebe ọbụla na-egbu bambam. Aka masịkwu ka anyị niile dịkwa etu anyị dị ụbọchị Satọde. Anyị ga-emenwu na ya. Ndị nne na nna ụnụ ka ọ dịara. Onye isi ndị nne, onye isi ndị nna. Ndị night of St. John, night of Columbus, all the nights here. Anyị na-atụ anya na unu niile n'ụbọchị anwa ebe a ma aba ndị mmadụ. Gallery ga-eju, ụnụ ụka eju. Otu ọbụla anyị ga-achọ ka ụnụ bịa. Ka ọ ya bụ onye isi anyị nke a bụ izu ọ na-abịa ebe a. Ọ na-anya ọfụ anyị niile oju ya afọ. Nke a bụ izizi ọ na-abịa efu anyị nwa ebe anụnwa. Ka ọ ghara ebe ọbịa ebe a jụọ oyi. Ọ bụ na Satọde anụnwa 5 p.m. anyị abịa n'ezigbo oge. Eji n'aka before 7 ihe niile agasigo. Ya bụ ka anyị gbaa mbọ ka anyị hụ na etu anụnwa anyị si ju ebe a tata na etu a ka ọ ga-adịkwa na Satọde anụnwa na-abịanụ. Ikusa nke anyị na-ama ọkụ ya, Ikusa Convention San Antonio, anyị na-akwadosi ya ike June 24 to June 27. Ndị agbabeghị tiketi ha gbaa mbọ. Booking the hotel gbaa mbọ. Brochure a na-eme $100 a page, $75 half page. Anyị na-atụ anya na anyị niile ọtụtụ n'ime anyị ga-abanye n'ime ya. Ndị chọrọ ịma ihe dị gbasara ya ha gbaa mbọ fụ ndị isi anyị Scholar Ogamaka na Paul Ifediba. Ndị Nigerian Embassy maka ihe gbasara passport ha ga-abịa Los Angeles. Ihe a bụ ihe nweta na WhatsApp.
so akpọna m ịjụ m etu esi eme. Ndị nne esendiri m ya ta onye isi ụnụ, ndị nna etu anwa, ihe gụtara ebe anwa imebe etu anwa. Akpọna m ịjụ m why ka ihe ejikwa ụgwọ dị etu a, ọ dịghị mma ije, ọ dịghị mma ime gịnị. Mụ amara ihe ọbụla gbasara ya, ma ha ya abịa ebe a inye paspọtụ, ihe niile gbasara ya, July 1, July 2nd and July 3rd. Those 3 days ha ya nọ na Los Angeles. Ọ bụ na unu n'anya na flyer, unu ga-afụ ebe unu ya eje mee ihe niile zaa azịza were nwetazie appointment for ogenwa. Ọ bụ ka ha si choice wee mie. Onwe ndị chọrọ ịjụ ajụjụ, ha ya akpọ Reginald Obiamalụ, onye afọ ya dị na ihe dị na flyer anwa. Ụbọchị ụka ọzọ anyị ji n'aka na m etinye flyer na bọọdụ n'ilo. Onwe ndị na-achọ ime baptizim, ụmụaka bido arọ 13 gbagobe, ma ịnata oriri na-emebeghị, ma ndị nọ na kọleji na ha enweghị efe mezie ya, ha gbaa mbọ kpọọ parish ọhụ Bọni Ezechukwu ma ọ kpọọ mụnwa ka anyị gbaa mbọ hụ na unu mejupụtara ya. Ndị dị etu a n'etiti anyị, ha gbaa mbọ hụ na akpọrọ unu n'anya. Anyị na-agbalị, anyị na-ekene Chukwu ka anyị si akwado ụlọ ụka anyị, ma ọ na-adịkwa mma oge ụfọdụ anyị eme ya na-adịghị n'amaghị, mana mgbe o mere izizi mee ịbụwa mee nke ịtọ, ijụbazie ọ bụ na amaghị ka akpacha anya eme ya. Cheki nke nji ebe a enyere ndị ụlọ akụ, ọ bụrụ na o nwere ego dị na ya ncha ncha, ọ cheki ahụ bụ ihe a, onwe ha afa dị na cheki a, onwere ka ihe esi wee chọba. So ebilie na St. Eugene, I think $12 or $13 plus ego nke bounce ra bounce. Ihe nji ekwu ya bụ ka anyị ghọta, ka anyị malụ na ọ bụrụ na ego adịghị enyere bounce check, ọ bụkwa na ị mere mistake, imechie nye ozigbo ozigbo, hụ mbọ gbaa mbọ hụ na ị megharịrị ya. Kịta anyị adịghị ya na mbụ, mana ka o si wee dị, ofu nnukwu nna anyị ka m batara ebe a, ọkpọ m sị m na Chineke o merie na ya ọ dị 90-80 years. 90-80 years ọ bụ ebe a. Ana m asị ya o nwee ike ịkwụnwe ọtọ. Maria Akabọgụ nne, ihe akwụnwe ọtọ bụ ihe a ekwugide n'ọtọ ka ha fụrụ. O ji nwayọọ nwayọọ. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Maria Akabọgụ. Happy birthday to you. Anyị adịghị ya oge niile, mana onye ruo nọ 98, 95, 100, anyị na-eme ya, ọkwa na eziokwu. Yeah. Unu n'anya ebe a, o nwere akwụkwọ nji, akwụkwọ anụnwa, ụfọdụ n'ime anyị afụghị ya. The Star in Me, ọ bụkwa na ofu onye n'ime anyị a na-ekwu ndị lụrụ di 40 something. 2 Sundays ago, ha mere 50 years wedding anniversary ebe a. Ọ bụ Mrs. Dorothy Akpamgbọ, akwụkwọ ya, ndị ọbụla chọrọ ka anyị sọpọtụ ọnụ ya ka ọ nọfụ ya, ọ nọ n'azụ. Akwụkwọ anụnwa alọnchiri ya 2 Sundays ago. Ka anyị gbaa mbọ hụ na anyị sọpọtụrụ ya. Nke a bụ nke m, bụ nke m, nke anyị bụ nke anyị. Kịta
ihe eji n'anya n'azụ bụ enere m anya n'azụ onye nwe ebe anụ ahụ. O nwere ebe ihe na-elue etu esi elue asịsị kwụsụ gagodu. Adịghị happy na ọ nọghọ nso. Anyị nwa ka nna agwa anyị niile ka ọ dị arọ. Unu ma onye isi anyị, kedu onye bụ onye isi anyị? Onye arọ anụwa ka m na-anụ ka ọ ga-eme ọgụ arọ na ise o ji wee bụrụ ụkọchukwu. Ka anyị kụpụ n'aka. Ihe ọ pụtalụ bụ anyị nwa n'ebe a anyị na-eme nke anyị na-eme ya nwa amaghị. Anyị eme ka ọ tụọ ya n'anya. Ọ bụrụ n'ụlọ unu ma ihe ọ pụtalụ, ọ bụ anyị nwa ka ọ dị ala itube ya ugo. Ọ na-achịtakwa anyị ọfụma, ọ na-emekwa ọfụma, o werekwara onwe etinye ebe anụnwa. Ee, mana echi anyị nwa bụ ndị Igbo ọ dị mfe. Adị nkwu ọ bụrụ na nchiri ụkọchukwu nke nchiri echizighị nchie enye m ụnụ mmụ agbafu, maka na ihe ka nte na-abata nte karịa nte. Mana nyanwa na onwe ya nwere ndidi, ya na onwe ya na-eso anyị ụzọ ọbụla anyị wee fụ na anyị kwudoro wee jide anyị chịm. Ọ bụ kịta ka ọ dịara anyị nwa esi ya gịnị nke izizi bụ ana m eche na anyị eme brọshọ. Ihe brọshọ ahụ ga-egosi bụ ebe ọ na-eje ebe ọ nọ na oge ọbụla ọ saghị eye ọ na-afụ ndị bụ ndị ya na ha nọ n'ebe a. Ihe ọ pụtara bụ ezinụlọ ọbụla, onye ọbụla, biznes ọbụla nọ n'etiti anyị, ndị ọbụla welitere isi na ya chọrọ ịkwụrụ nke ya, onye ọbụla ga-etinye na epekata mpe. Ana m eche eye m na-ene anya 300 to 400 pages. Anyị emenwukwa na ya, ọ bụ ya ka anyị na-ekwu maka ya. Ndị isi anyị ahụ ihe gbasara ya. Anyị na-aya otu ọbụla, ndị Tansi, ndị Hiri, ndị Shanahan na ndị enwe otu ebe ọbụla ha nọ na anyị ncha ya abanyecha na ya, otu ọbụla ya abanye na ya, grupu ọbụla ya abanye na ya, then famili ọbụla, ezinụlọ ọbụla ga-abanyekwa na ya. Ya bụ bido kịta gabazie anyị ememe ihe dị na ya gara n'iru. Anyị kwekwara etu anwa, anyị kwekwalụ olu aka ha ụnụ aka, anyị kwekwalụ. Daalụnụ. Kịtazi ndị nne unu mana tata bụ ụbọchị unu. Ndị nne mama, ndị nne mama, ndị nne mama, unu na-eme ka ndị agụụ na-agụ. Ọ dịkwa mma ka agụụ gụba unu. Unu aza ka ndị agụụ na-agụ. Ana m aza ka ndị agụụ na-agụ. Fada aza ka ndị nne. Ma tupu m na-aga ebe ahụ, ana m akpọnite onye isi ndị nna ka ọ bịa ka ala anyị were kwutọbụzie nke a were mechie. Ana m akpọnite Paul Ifediba. Elizabeth Ezeorano nọ ebe a. Elizabeth Ezeorano, o nwere satifiketi gị dị ebe a. Onye mụ ya dị eme ka o luo ya aka. Ndị kwaya unu ga-enwe practice Tuesday anụnwa 7 p.m. God is good all the time.
ndị nne mama, ndị nne mama, ndị nne mama, Undi gorgeous as always, beautiful. I don't know, I'm sure I was to express my feeling. Mother's Day, I still remember when my mom used to take care of me. Way back in Nigeria, when malaria, the first night I never each other my mom. Then she will, so she will open the first one, then I will crawl inside, and she covers me. That's it. I don't remember anything else until now the doctor wants to see me. So one incident, she reminded me that I was getting older, and she refused to take me to the doctor. I won't tell you what I wanted to do that day. Ndinne mama, the wonderful. You can in a very special way. And as usual, say Eugene Emego, we want to remain open. And to a large extent. In Jesus' name. So I need to care about the then going to the next phase of our celebration today. Ndenna Papa. Agama akpụkụzụlọ ike gwuru unu. Mana ihe mere na I dị nkwadebe. Yoruba si na dị prepared. I dị very very ready. Twice every year. Ndị I ga-ebido by unu gift I wetara ebe a. I mesịa nke ahụ. I ga-apụzụ n'iro twice on the west side ka ndị nne ga-anọ. And number may go increase, so got a flow down to maybe the DJ and a little bit to the back of the religious group. Then in the Nanano on the north side, and our young adults and the children gone on the east side. So not to forget, I'm make a again. Happy Mother's Day and congratulations. Continue to be the wonderful mother you are to all our families in Jesus' name. Thank you. Ketazi ndị kwaya yenye anyị onu ndị nne oyoyo ma ndị bụ ụdala na ndị ha ncha niile ka esi egụrụ anyị egwu ndị nwetara egwu Kalista anyị ma na anyị ncha bụ oyoyo wee na-asị oyoyo niile ndị nne niile ndị ori obudie ndị malụ ka ndị nke ọbụla anyị ana na-aza ka anyị wele ya n'ugo na ebube ya kwaya nye anyị onu. Ezinne Maria oyoyo mama mo Maria maka. Ezinne Maria moyoyo were anyị nye Chukwu n'aka o. Ezinne Maria oyoyo mama mo Maria dị nsọ. Ezinne Maria moyoyo mo were onye Chukwu n'aka o. Ezinne Maria oyoyo mama mo Maria dị nsọ. Enne na yọtara nya ịrịa mama mo Maria maka. Ezinne Maria oyoyo mama mo Maria dị nsọ. Enne na yọtara nya ịrịa were ụmụ gị nye Chukwu n'aka. Ezinne Maria oyoyo mama mo Maria dị nsọ.
dị nsọ. Ezinne Maria oyoyo mama mo Maria dị nsọ. Ezinne Maria oyoyo Maria dị nsọ. Ezinne Maria oyoyo mama mo Maria dị nsọ. Were nne Mary mere nne. Were nne Mary mere nne. Were nne Mary mere nne. Ọ ga-eji gị mere nwa. Were nne Mary mere nne. Were nne Mary mere nne. Were nne Mary mere nne. Ọ ga-eji gị mere nwa. Were nne Mary mere nne. Were nne Mary mere nne. Were nne Mary mere mama. Ọ ga-eji gị mere nne. Were nne Mary mere nne. Mama mo. Mary mere nne. Mama mo. Were nne Mary mere nne. Ọ ga-eji gị mere nwa. Iwere nne Mary mere nne. Iwere nne Mary mere nne. Iwere nne Mary mere nne. Ọ ga-eji gị mere nwa. Were nne Mary mere nne. Were nne Mary mere nne. Were nne Mary mere nne. Ọ ga-eji gị mere nwa. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Nne dị mma Virgin Maria. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Nne dị mma Virgin Maria. Enwere m nne dị mma. Nne dị mma. Nne dị mma. Anyị nwere nne dị mma. Nne dị mma Virgin Maria. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Nne dị mma Virgin Maria. Ụmụ nwanyị niile nọ n'ebe a, eji m aka na ụnụ nwere nne. Anyị nwere nne dị mma. Nne dị mma Virgin Maria. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Nne dị mma Virgin Maria. Ndị nna niile nọ n'ebe a, eji m aka na ụnụ nwere nne. Onye nwere nne dị mma biko fewere nna anyị ọmaka. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Anyị nwere nne dị mma. Nne dị mma Virgin Maria. Ka anyị kụpụziere ndị kwaya aka ọkachasị the Young Adult Youth Choir. Ka anyị kụpụrụ ụnụ ha aka. Anyị na-ekene ndị Young Adult and Youth Choir. Unu Emeka, keep it up. Unu na-akwadozi maka ikusa. Agbasa ndị nne niile a chọrọ unu n'azụ. Unu ga-ese foto. Ọ bụ maka ndị nne niile ma ọ bụ na agbasa. Unu na-anya akwụkwọ enyela unu. Ka unu gbaa mbọ. Ndị na-ajụ abịa ụka ha ada aghọta ihe a na-ekwu. Ma ọ bụ ha amaghị etu esi akọwa ya. Bido n'afa nna wee ruo na misa agwụsịgo, ọ kọwara ya ọfụma. Link ya to the Bible. Area ọbụla bido na mbido wee jee na ngwụcha. Ya bụ ezinụlọ ọbụla ndị nne ọdụ ọnụ n'aka ka ọnụ nọkọ ọnụ were gaa through it. Daalụnụ. Mgbasa. Ọ na-ajụ ka ya gbasa, ọ ma ihe o ji ajụ. Biko ka anyị kụpụrụ ụnụ fara aka. Anyị wee kụpụkwara fara nke anyị aka ka eme nwa ka emere ibie. Fada gbasazie anyị. Mgbe ọ ka fọrọ ka anyị kụpụkwelu na ya aka. Daalụ nụrụ nne. Otu a ka o si dị. Anyị na-ekene Chineke maka onyinye ndụ, arụ ike na nchekwebe o nyere anyị. Na-ayọkwazi ya maka obodo anyị tigbue zogbue na-ada ebe niile ka ọ gbata ọsọ enyemaka. Ama ọzọ ebe ka anyị esi kwa onye ukwu walụ. So mana ka anyị na-ekene Chineke maka ụbọchị tata. Onye nwe anyị nọnyere unu.
ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsigo na banụ n'udo. Aleluya, aleluya. Gịnị ka m ga-eji kelee nne m onye tara afụfụ wee mụọ? Chukwu biko gọziere m nne m ezigbo nne, ezigbo nne. Gịnị ka m ga-eji kelee nne m onye tara afụfụ wee mụọ? Chukwu biko gọziere m nne m ezigbo nne, ezigbo nne. Gịnị ka m ga-eji kelee nne m onye ahụ tara afụfụ ụwa m? Chukwu biko gọziere m nne m ezigbo nne, ezigbo nne m. Nne, gịnị ka m ga-eji kelee m? Chukwu biko gọziere m nne m ezigbo nne, ezigbo nne m ezigbo nne. Ezigbo nne. Nne dị ụtọ, nne amaka, nne na-atọ ka ofe egwusi. Oye, gịnị ka m ga-eji